Ezi onye nwe anyị na Chineke nna nke pụrụ ime ihe niile, Chukwu Okike Abịama bụ onye anyị na-efe, na-agọzi aha nsọ ya, onye ọ bụ naanị ya na-achị, onye mmụọ na mmadụ na-erubere isi, onye ọ bụ naanị ya bụ ọka aka. Ụbọchị niile ka anyị na-etu gị, eze ebube dị ngọzi, mmalite na ọgwụgwụ. Ndị gboo wee tuo gị ebighị ebi. Onye nwe m, ụmụ gị wee gbakọọ n'ụwa niile iwe nara ozi ọma nke gị onwe gị n'ezi ha site n'ọnụ mmadụ dị ndụ na nke ebere dị ngọzi. Anyị wee na-asị na onweghị ihe ọbụla nke anyị onwe anyị bụ, n'ihi na ọ bụ anụkpa ahụ sọsọ ka mmadụ dị ndụ bụ. Ofu ụbọchị anyị ga-anwụ, maka na olu okwu nsọ gị na-adịrị ma ruo mgbe ebighị ebi, n'ihi na okwu gị niile ga-abịarịrị na mmezu. Ọ bịa mere Biafra ga-eji wee bịa na mgbe nke anyị. Anyị wee na-akpọkụ, wee na-arịọ gị, na-asị, lekwa ude nke anyị na-asụ. Ezi onye nwe anyị na Chineke nna nke pụrụ ime ihe niile, Chukwu Okike Abịama bụ onye anyị na-efe, na-agọzi aha nsọ ya, onye ọ bụ naanị ya na-achị, onye mmụọ